una sala chigarano na kwa nke tata bụ Wednesday ahịa nkwọ abalị mbụ nke ọnwa nnọọ afọ 2026 2027 anyị atakịrịla o dịka kwankwaso hapụrụ ịbata APC ba ADC ka otu onye otu pati APC ama kwuru ba akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sere osote onye okwuchite ọnụ ụlọ nzukọ nnọchiteanya ala anyị bụ Philip Agbase esile na APC pụọ baga LP dịka onyeisi ụlọ nzukọ nnọchiteanya kwuru na nke a gbagwojuru ya anya na mmadụ nwere ike isi na APC pụọ baa na pati ọzọ n'ihi na onwebeghị onye merie mbụ. Ba akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị ọchịchị Tinubu na-amanye INEC amanye kụsa otu pati African Democratic Congress dịka kwankwaso batachara ya bụ pati ka otu pati ADC kwuru amamaka egwu bọọlụ mba ụwa World Cup 2026 mba DR Congo etozuola ka isonye na ya bụ amamaka dịka Italy Poland kụpụrụ. Ba akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị taa ka ụlọikpe ga-achabi ịna n'aka ebe El-Rufai. Ụgwọ Naijiria ji ugbu a eruole 155 trillion naira dịka ụlọ nzukọ sineti kwadoro ka Tinubu biri $6 billion ọhụrụ. Ba akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. N'akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị ụlọ ahịa mmadụ 10,000 nwe ka ọchịchị steeti Anambra kụrụ dịka ndị ahịa nọ na-ekwu na ọ bụkwa gọọmenti rụrụ ụlọ ahịa ahụ ma nye ha. Oge ụfọdụ ọ na-agbagwoju m anya n'ihe gbasara ma ndị our governors or ha ma ihe wụ continuity in governance or ma ihe wụ continuity in government. Gọọmenti bịaranụ nwere ike rụchaa ihe reshia ndị mmadụ pụọ, another gọọmenti abata lee ihe ahụ gọọmenti pụrụ apụ rụrụ nye ndị mmadụ lee ya laa ya n'iyi kurie. Ọwụ that the gọọmenti rụrụ ya nye ndị mmadụ ale ha anya na the map of the state o wele ha anya na the structural whatever of the state before mewe ihe ha mega. Ama m na-aghọta ebe m na-eje, ama m na-aghọta ebe m na-eje. At the end of the day gị chọpụta that oge ụfọdụ ihe a na-awụ envy, ihe a na-awụ wrong move by the governor. Ọ na-awụ personal interest of the governor. Na Soludo elela ahịa 10,000 traders pịa ya pụọ ya without relocation. That is the problem. Without relocation. Iche ịkụ ahịa for instance, gị jee n'ebe ọhịa ahụ kwesịrị ịnọ, hazie ihe, nye ha time, arụchala ahịa, everything nọ n'ime ahịa, pay for this market, these shops, transfer your whatever there. Na achọrọ m ịkụ ebe a. Ị bịa gị nye 1 week, ị bịa gị nye 1 month, ị bịa gị nye 21 days, ị ga-eje akụ ahịa. No relocation. It doesn't make sense. Ọ dị mma, ara agbaala Tinubu na APC kamgbe kwankwaso bara the party. Now they want to only one foolish man ha chọrọ use now ka ọ bịa claim one ya wo onye isi oche otu party ADC. Only one foolish man ha chọrọ use INEC now ka abịa say recognize this man as onye isi otu party ADC, recognize him, don't recognize Kedafi Anua, David Mark. Ama me na agota. That is the game they want to play now. And ọ ga-akụ ha n'ishi, ọ ga-akụ Tinubu n'ishi, ọ ga-akụ APC n'ishi, ọ ga-akụ INEC n'ishi. If they don't want to burn this country down, they should not toil with ADC. See, I have said it. See, also APC when a monopoly of violence.
with the police, with the DSS, with the army, with this. Must you people be violent? And that guy also know. APC talk about this country, they should allow democracy to thrive in Nigeria. They should allow rule of law to thrive in Nigeria. They should not tamper with other political parties. Hameye. They will know that it's not only them that have monopoly of violence in this country. Allow democracy to strive. Stop putting confusion, putting fire in political parties. Like PDP is gone. Like Wike has killed the PDP. APC is happy that the PDP is dead. Now they want to bring that rubbish PDP into ADC. It will not work. It will not work. If you people want this country to strive peacefully, allow ADC to stay and allow ADC to operate and allow ADC to peacefully join in 2027 election. Any atom of confusion Tinubu and APC wants to put in ADC, this country or Nigeria, you are born. How could no matter that Obros also with a monopoly of violence? How could no matter? Obros also at the mama, not only you people. So everybody should respect himself, respect democracy, respect rule of law, respect other parties' boundaries. And Nigeria. We will run away from this country because of APC? Or because Tinubu want to go for second tenure? We will run away. When all like we know where you go like this country, yo. When all like when you know where you go. All NAFDAC ekwuole ma daka na ntị na onye abụla nọ na Nigeria azụzi na ọgwụ azụzụ a na-akpọ Otrivin nasal drug. N'ihi na ya bụ ọgwụ bụzi adịgboroja gburugburu Nigeria dịka NAFDAC na-ekwu na ha ga-aga kpokọrọcha ọgwụ a n'ebe niile a na-ere ya na Nigeria. Bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị onye jiburu aha otu pati APC zọkwa gọvanọ na steeti Kano na 2023 esorola kwa nkwaso bata ADC. Chineke napụtara m n'aka otu nzuzo nakwa ajọ mmụọ ka Tonto Dike kwuru bụ akụkọ ọzọ bara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị Celine Dion bụ onye na-agụ egwu alọghachila n'ụdị ya ịmaliteghachi ịgụ egwu ka anya na ọnwụ kwechara n'aka. Mba Spain enyopụola okporo egwuru n'ime ala n'ụdị tunnel ebe esi mba ahụ ebupụ ọgwụ ike na Morocco. Bụ akụkọ zọbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị katakata dịka ndị obu egbe wakporo ụlọ obibi ụmụ akwụkwọ mahadum steeti Ekiti. Ndị na-eyi ndụ egwu terọristi bụ ha na-echekwara ndị mba ọzọ n'egwu ọnatarachi enwere n'ime ala na mgbago ugwu Nigeria n'ụzọ na-ezighị ezi, ọkachasị ndị nke nọ na Sokoto, Kebbi nakwa ebe ndị ọzọ, ka otu onye ama ama n'okwu nchekwa kwuru. Ndị agha etinyeghị aka na mwakpo awakporo ndị mmadụ na Jos ka ụlọ ọrụ ndị agha Nigeria kwuru. Bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Dusode. N'otu akwụkwọ akụkọ Dusode ka anyị hụrụ akụkọ sịrị mba Germany ajụla Fani Kayode dịka onye ambassador. Anyway, that one is just the beginning. I got jucha many of the Tinubu zigara as ambassador. I got jucha many of them. Many of them will be rejected because they are following them on social media. Let me tell you, you think they hide them on social media, not in home haka. Chelano, we just go, but when you appointment also in one of the countries here, they putazia your social media handles. From the day they will be going through it. They will be analyzing you. Otu anyị na-agba mbọ na shu na-egbu wula anyị nna hapa anyị nna akpa wula anyị nna na-emeshi wula anyị ike na-eche na onwe hụrụ ọ ga-abara anyị. When the time come, you will see that ndị ọcha na-efula anyị gbogbo. Ihe anyị na-asụ n'Igbo na they will be translating it into English na aghọta ihe m na-ekwu.
I'm telling you. I ga were translator tinye gị na-aghọta na-esu ya n'Igbo otu a na-edere ihe na English. Unu chere egwuregwu ka anyị na-egwu here. Toy with us now. No, toy with us. Biano for us now. You think say they are not following? And so. And you think say we are just here to make noise. We also have our contacts here and there. And they follow up. Zuzu. Amwe zuzu ziki iti sheba hana akorogo bagam. Kubaga got eba na eja. Ade meba ka na pikota pampa bi home mani. Akwụkwọ akọ bịara gị kpọmkwem na Chinonso Ụba Nonso Nkwa, chebere m na Chinonso Ụba Nonso Nkwa na TikTok na Official Nonso Nkwa TV na YouTube. Kachi m na-efe gaa n'ihu. Gọzibola m nnọkọ ụbọchị taa. Gọzibola anyị niile. Siriri.